Ndị be anyị, ụtụtụ ọma nọ, efifi ọma nọ, abalị ọma. Dịka ebe isi afọ ife onyonyo a, mma agba mbọ ka m sụọ n'onu be anyị ife a gbasara ndị be anyị. Ụnụ afụgo n'ife edelu na the title, ife na-eme na Lagos. Ote na ịmawala ọkwa ife a, ote ga ịmawala ọkwa mmiri ya ezo, mmiri a bido zowe. N'agbanyeghị kwa oge agachabụghịkwanụ, ndị be anyị nwekwara ike ịhazi ọnọdụ. Nna achọ ụnụ ka ụnụ fue dịka na ife ọbụla na-eme kịta na Lagos wụ maka ọdịmma anyị. Bupụtawa na afịa ụnụ ebe ọbụla asị ụnụ bupụta na afịa ụnụ bupụta ebe anyị adowe n'ala Igbo dị. Na-ejikwa ohere a na-agwa ndị niile na-achị anyị, ndị bụ gọvanọ n'ala Igbo, doziwesie na afịa dị n'ala Igbo, doziwe nie. Ndị mmadụ na-esi West African countries ndị ọzọ na-abịa Ọnịcha na-abịa azụ afịa, doziwe na afịa dị n'ala Igbo. Ọsenya ụlọ na ndị a na ife ha na-azụ ọwụ ka ha zọtara ya ndebe ha. Ndebe ha ya emeni ife anyị na-emeni, ife ndị Igbo na-eme dị n'ọbara. Doziwe na afịa dị n'ala Igbo, ha ya achọla anyị bịa. Akọbugoro m na akụkọ mgbe ndị Nnewi na-ebunata machine parts, amaọzị maka kịta. Mgbe ahụ motosaịkụlụ Nnewi esi obodo Igbo bute, ọ na-abatakwa na mmiri Lagos, mana ọ batacha ebe ka a na-atọtụ ya, ihe analịrị Nnewi je tọtụ ya. So etu a ka o si wee dị ndị be anyị. Fụ na ife na-eme nkịta ka mgbanwe ọnọdụ maka ọdịmma. Ife ọ ya edidewo ụnụwo ife unu eji tinye ngwa afịa na kọntena budata ya n'Igbo. Ka afụgodu na afịa niile dị n'ala Igbo juru eju, asọkwa m na azụ na afịa ebe ọzọ. Mana anyị na-abịa na nke ahụ. Nna asị unu ndo, mana nna asị unu na ọdịmma, ọ maka ọdịmma anyị. Ife melụ ndị a ji nwe ọnụ n'ebe anyị nọwo maka na ngwa afịa anyị, ego anyị dị na be ha. Mana mgbe ọwụna ego anyị dị na be anyị, mmadụ anyị enwe ike ịpụta agwa gị ife ọsọrọ ya. Ahụ ụfụ na-eme ha, afụcha ka isi bịa be ha, ka ha kpata ego, ka ha nwere ọnọdụ, ka ha nwere ife akụ akụ na ife enwe. Ọ na-afụ ha ụfụ n'obi. Mana nke a na-eme kịta, etu o si na dị, ọ na-adị nka o si n'ife gbasara politiks, ejikwa ya atụnyere ha onye, mana enwere ike kpọọ ya afọ ọzọ wee na-eme ife a na-eme. Anyị alụtụcha aka na nke ahụ. Ka m gụọlụ ụnụ ife ha si kpatalụ ha ji wee na-etiti ife ha na-etiti, ka anyị nebatụ anya tupu anyị wee gbadatakwa na ife anyị nwere ịgwa ụnụ taa. Agwacha na ife anyị nwere ịgwa ụnụ, anyị gaa n'usoro etu anyị esi wee mee ka ife dị mma. Ọkwa amara ama, ọ na-emezi n'ihu anyị nọ. Ụnụ na-afịa nke awa ọkwa amawala sens. Asọkwa ndebe anyị azụ na-afịa na mba ọzọ. Dịka onye wu onye Naijiria, iwu onye Naijiria enyego gị ikikere ịzụ afịa n'akụkụ Naijiria ọwụna, mana ịfụnanụ ka obodo si dị, jiri ilego gụọ eze gị ọnụ. Ka anyị jee n'ife gbasara ha ji wee sị na ha na-eme ife ha na-eme. Ha sị na ote na-amawala ọkwa nọ since 2016 ka ebido kwuwe na ụfọdụ ụnụ dịcha na Alaba wu ụnụ esighozi ike, na-achọrọ ititue. Mana mgbe ọ masịrị ha ititue wụzi kịta, maka na atụnyere ha onye be ha. Maka na anyị tụnyere onye anyị chọrọ ịtụnyere. Ife gbasara ndọrọ ndọrọ ọchịchị na ịhọpụta onye ya achị obodo, ọ bụrụ mmadụ ya akwalụgo kwanyere onye chọrọ ịtụnyere, onye sọrọgo ka ya atụnye. Etu a ka ọ ya esi na-adị. Ọha mmadụ ya agwa ya onye anyị chọrọ ịtụnyere. Mana ife mma na-ekwu, ụfọdụ oge anyị na-emechite ọnụ anyị. Ụfọdụ oge ife anyị kwuru n'ọnụ nsogbu, ịgbachite mmadụ nkịtị, onye ya atụnyere odogo n'obi. O nwere egwu ndị be anyị na-agụ, o jesigo ọ na-awago fọ nwanne. Ama m ife eji agụla egwu ahụ. Unu ya akpachie ntị, unu mechie ije na
obodo Amerịka ndị a na-akpọ ndị liberals, ị na-emere ha kampen ha na-egeghị ntị, mana onye ha ya atụnyela odo ha n'obi etu a ka o kwesịrị ịna-adụ ndị be anyị, mana ya na-egosika ife dị anyị n'obi. Ndị ofe mmanụ ka ọtụtụ n'ime ha gwara m site n'ife ife a na-eme ife ngosi a na ịntanetị, ụfọdụ na-agwa m na ndị be ha adịghị ka ndị be anyị, na ife ha na-eme na-adịkewe ha n'obi, na ndị be anyị ewu eme ha ana egosiwe onwe ha. E nwechara ọtụtụ ebe ndị be anyị si ade ma ndị ya nọrọ ya adịgo na onye nwe unu bi, ụgbọala gị apaki ụzọ ịnọ, ụgbọala onye nwe unu apaki ya ofu, ihe eji uche na-eme ife oke mkpọtụ. Ọnya ka m jisi ka nsụ ụfọdụ ife a n'ọnụ be anyị, ndị be anyị na-eme oke mkpọtụ, ọ na-enye anyị nsogbu, anyị aha edewe ile anyị du. Ife mmadụ na-eme kwesịrị ị na-adị ya n'obi, onye ya atụnyelụ kwesịrị edogo n'obi. Ọ maka ịgwa ha onye ya anyị na-agwakewe ha na onye anyị atụnyelụ ha ewejechela anyị. Mana ife ọwụna etu ọwụna osi na dị uche Chukwu ya eme, o nwere ike ọwụna olugo mgbe ndị be anyị ya anawa. Afụrụ m ka ọha na eze na-asị Tinubu ya tinye aka ka ọ gbasa Nwaolu ka o wetunata aka na ife ọ na-eme na-emetụ ndị be anyị. Ụnụ na-akpacha ma amụ ndị ọha na eze, ọ dụka ụnụ amụghị onye zirie, ọ sịkwa na ọ maghị ife na-eme. Ife niile ahụkwa gbasara ndọrọ ndọrọ ọchịchị a, hapụnụ ha ife achọrọ ha mee. Ndị be anyị ife ụnụ ya agba mbọ ụkwụ bụ site ebe ụnụ niile. Ife awọ ọkwa amala ama, mgbe ụnụ na-ekpochi kanal ụnụ amaghọ asị okpochie kanal ikpochie. Ụfọdụ ka ya ekpochi ebe a na-etitusi stọọ elu echikwa, ụfọdụ ya echi ya azụ asị ha bịa na-elekwa ele. Ụfọdụ ya ejegorukwa nwanne echi etituo nwanne echi, ka ndị Igbo na-akpọ echi gara aga ka ọ gịnị, ma wee echi na-abịa abịa mahụ m asị etitukwa, asịkwa ụnụ bịa kpochie na ebe a na-achọrọ ịlụ ya, ụnụ alụkwa. Ụnụ makwa ife na-aza Alaba. Alaba amego ọtụtụ ndị ọgaranya ezie, mana ha chọrọ ibido ebe ọ esi metụ anyị, ha wee bido na Alaba. Ọnya mere ha ji bido na Alaba. Mana ọha na eze na-asị na-ayọ onye isi ala, onye batara n'ụzọ ezighi ezi, ọha na eze na-ayọ ya iche na aka ya adịghọ n'ife a na-ekwu, nọlụ na ebe ahụ ọ na-aghọta ọdụ. Mana dịka ha si ikwu, ha si na unu esighogasị ike, unu enwegolu nsogbu ka ha na-etitu, mana unu aghọtagonu o nwekwara ike unu nwere nsogbu ezie, mana unu aghọtago ife dị n'okpuru ya nke a na-akpọ politiks, ndọrọ ndọrọ ọchịchị. Ọnya na a sị na unu niile a na-etitu nke elugolu 70. O nwere ike ụtụtụ akịta anyị na-ekwu orugo 19 n'ọwa 21, anụ na-etitigo unu 70, plaza 70 ka a sị na-etitigo unu na-anụ, ọ na-afịọ. Ha sị na tupu etituo ya, o nwere tim ha na-akpọ Lagos State Building Control Agency LASPCA, na ha amaghị ọkwa jee tụchaa aka, tụchala ụnụ aka unu ha chọrọ ititu. Kelee ife ụnụ kwuru maka nke a. Onye nwe ife nwere ikwu maka nke anya detuo. O nwere mgbe m na-agwa ndị be anyị maka ịgo ana ịgo ụnọ n'ebe ahụ ha n'Igbo, mgbe ndị be anyị na o nwere ife na-aza common government policy ya echenjie. Ife niile ahụ inwelu awụrụ n'efu, sọsọ obele policy, mgbanwe policy ha. Ụfọdụ na-asị m enwere m akwụkwọ m onwe ife ya eme. M na-agwago ịmaghị iwu obodo. Ụfọdụ asị na enwere m akwụkwọ m onweghị ife na-eme. Ngwa ụfọdụ plaza niile adala ada, onweghị compensation, ọkwa ịma onweghị ife anyị enye gị wee sị gị ndo na-etitụrụ, onweghị ife anyị enye gị. Ife amawu iwu obodo. Enwere ike bịa echi gwa ụnụ na ebe ahụ ụnụ nọkwa n'ụzọ ka e kwesịrị ịlụ ebe ahụ.
akụtuo. Okechukwu isi guzoro ụfọdụ oge ndị ọhaneze amaokwu etinye ọnụ. Afụrụ m ife Okechukwu isi guzoro na-ekwu na ndị be anyị na-eme ndọrọ ndọrọ ọchịchị nke ọjọọ. Akwanya ka m ji esikwa ife mmadụ ya eme doro ya n'obi. Anyị ekwesịghị na-ekwupụta, anyị akpa ịna-ekpa ume ụbọchị a na-atụ ife ọtụtụ nke ndọrọ ndọrọ ọchịchị, ịtụnyere onye chọrọ ịtụnye. Isi guzoro si na ndị be anyị ewu oke ịgba egwu ndọrọ ndọrọ ọchịchị a nke ọjọọ ya n'ọnya na-eme. Ekwuo anyị afụghị onye a n'anya, anyị fụrụ onye a n'anya, onye a ka anyị atụnyere. Ị na-akọ ya n'ihu ndị be ha n'ihi achọpụlịla onye dị etu a. N'agbanyeghị na anyị ma ife dịka anyị sikwa ya amalụghị ife kpatara ife a ji eme. Ụzọ ọ na-esi na tinye mana anyị amalụghị ife kpatara o ji eme ife ahụ. Ife ọfụ ọghọta ka o bidoro onwe ha na ka esi ese okwu ha baa n'ebe ọ ya emetụ anyị. Ebe ọ na-emetụ anyị iwu ngwa afịa anyị kpọsalụ ma ndị dị na warehouse ma ebe ọbụla ọ si na dị, maka na anyị nọ n'obodo ha. Olugo ka ndị be anyị eme ife hazie ife ọfụma. Asị ha mmadụ na si ya na Lagos, mana ha nwalụwa ụlọ, ha nwawụrụ ha na-alụ ka ị na-ere ntị. Ha lụwa shop ka ire ntị wa. Unu ekpochizina lụ ọrụ ha. Asịkwana na inwe CFO. Ọtụtụ n'ụlọ a na-akụtu akụtu nwecha CFO. Olugo ka ha ya na-alụ anyị na-ere ntị. Unu egozina ana ha. Unu egozina ana ha. Ama na ka m na-ekwu ụfọdụ anya anụ, ụfọdụ ka ya eje na-ego. Unu egozina. Unu afụ n'ife na-eme. Ife a na-eme kịta bụ ife na-akpata ọtụtụ ji ada ogbenye. Negodo anya kịta ịbịa ife dị ka na ịnọrọ ahụ 10 kpata 20 million were elu ụlọ, mmadụ abịa tutue ogbenye ka ọ na-eme oke daa. O nwere otu nwoke mma na Abuja, ọ na-anọ n'isi geeti ofu plaza. Ọ na-elezi ụmụ palm sandals a. Nwoke a ụbọ ọgaranya, mana ndị Erufai titụrụ shọpụ ha. Etu ife si wee dịrị ya, ife ọjọọ merie ebe obi etitụrụ ya. Ofu oge ka ife amel ejekwa na ebe ọ na-azụ afịa tituo ma ife niile ma afịa gbochapụ. Ife mberede emerie. Ndị be anyị olugo ka anyị ejiri uche anyị na-eme ife. Unu alụzi ya dịka ntị ekwu ama nne akụtụcha nke a asị na ya alụgharị. Ụfọdụ ewolukwa ego na-ego. Unu egozina. Ha lụọ ka ere ntị ya. Olukwa n'oge kwa a na-ebupụ unu na-ebupụ maka amadoro ụlọ ọkwa na ha abịa. Unu na-ebusi ibu unu a na-ebuje ya n'Igbo. Ọtụtụ afịa rụchigoro, afịa eruchisigo. Anyị na-achọ ndị ya aba n'ime. Ife na-esekwu wee wulu ọnụ anyị ehika ịgwa ha na onwe ndị nwaana. Anyị ma na federal gọọmenti nke Nigeria tinyere aka na idozi Lagos. Lagos edoziri ọwụrụ capital. Anyị ma na onye Nigeria nwere ike ibikwa ebe ahụ, mana ụnụ afụgon ka ife si dị. O nwere ife na-aza na mmadụ ya nwụrụ ebe a, ya anwụnwụ ebe a. Ọwụ na ala Igbo ịdụ redi, ịdụ nkwadowe ịnwụ. O nwere ife ya anwụrụ. Ụnụ anyị achọ ịnwụ maka Lagos, mana ndị ofe mmanụ ya achọ ịnwụ maka ya. Ndị be anyị olugo ka anyị ama ka esi eme ife. Ojukwu bịachacha anụ nnọọ n'ụlụrụ trade fair ndị be anyị. Akpọ Ojukwu ka ọ bịa mepee. Ụnụ nụrụ ka o si wee mee. Olugo ka ndị be anyị amara ife. Olugo ka anyị amara ife. Dewe na ọnụ anyị du. Ndị nwe obodo anya ọkụ ka ha ji abịa dịka ntị egwu ụnụ. Ụzọ ọ na-esi na dewe ife a na-asị ụnụ nọ maka na nke a mere ma na-atụnyeghị onye be ha. Ụfọdụ n'ime ha na-enwe ọṅụ maka ka esi bịa be ha ka ha kpakarịa ike.
ụfọdụ n'ime ha na-echekwa na ha ya na ahapụrụ ha ife ndị Igbo na ha ya ahazi nwe etu ọ si na dị. Ndị be anyị mara unu kunu si ekwu okwu, unu agwazina ha na ahụhụ onye na onweghị onye nwe ana awa ana ha. Iwu Naijiria mere na ya onye ọbụla nwere ike ịnọ ebe ọbụla, mana o nwere ka esi anọ. Onweghị ife emere na Naijiria na-aga ọfụma, ọ ife ya aghọta. Onweghị ife dị na Naijiria na-aga ọfụma etu esi wee kwue. So zọwa onwe gị. M na-agwakwa ndị Igbo niile nọ na Lagos, ọha ebe a ka ọ ya ebi, nke ka njọ na-abịa, kwadowenu. Ịmara ka ị esi kwado aka na anyị mana nke emewego, mana aka na ọkwa ka nka na-amala ụnụ, nke ka njọ na-abịa. Mgbe ha bidoro uwe ojii nke steeti, ndị uwe ojii nke steeti, uwe ojii nke steeti, nke nwere ọsọ ndị be ha ya anọ na ya, nsogbu ya adị. Enwere ike ụsọ ndị be anyị ka ya na-akpọchizi. Agafere m ofu afịa na Lagos ahụ otu mgbe, afịa ndị Igbo jupụtara, mana ebe alụla afịa ahụ na side Lawansin, na ịma Lawansin Ojuelegba Road. Ngafeta afịa ahụ wee fụ ka esekpuru ndị Igbo ana na-apịa ha ịtarị. Ndị na-apịakwa ịtarị awụ ndị ebi na be ha, ndị ofe mmanụ na Palace Ọba, n'ihu Palace Ọba. Afịa ndị Igbo jupụtara. Ichetara mgbe a na-abịa na Lawansin, ebe a na-azụ afịa friji Lawansin, na ụnụ mana Lawansin, ndị nọ na Lawansin abịa ha gwa ụnụ na ọha nwa ya atọtụ kọntena, gwakwa na ego n'ọwụ. Emechaa ndị Igbo nọ na Lawansin wee jụ, mana ndị Igbo nwere mmeri ebe ahụ. Mana ka m gwa ụnụ, mgbe ndị nwe obodo tinyere ha aka, onweghị fonu ya eme. Obodo wu obodo ha, ma anọka unu si anọ n'obodo onye ọzọ. O nwere ife dị iche na ebe awa obodo m, nwee ife dị iche na ebe awa obodo onye ọzọ. Hapụgodo na ife iwu Naijiria kwuru ụfọdụ oge. O nwere onye mfụrụ wee sị na ife na-eme ewu ife gbasara odi a, ife ekwulekwu a na-agbasa na WhatsApp, odiyo ahụ na-agbasa, nke onye nọ na isi ọchịchị, onye nke abụọ, asị na ọnya kwuru na ha ya ewere ebe ahụ mee special status. Ụfọdụ si na ife aha kwuru na-eme na ya anapụ ndị Igbo ike. Asị na ọnya na-ebido ya ndị nwa na ya awụzi ha na-achị obodo. Ụnụ afụgonu iwu a chọburu ime, spika ha, ife na-akpa primitive legislation. Iwu enweghị isi. Ndị be anyị, ife niile awụ ịchịkọta ya ọnụ, ọ ka emegido ndị be anyị ka ọwụ. Ka ngwụ na eziokwu, onweghị ka unu esi meri ha ebe ahụ, onweghị ka unu esi meri ha. Gọọmenti anyị agbachitere ụnụ. Ụnụ afụgo ka Naijiria si wee dị. Onweghị ka unu esi meri ha. Ụnụ mara ụzọ ọzọ unu esi mee. Ụzọ ọzọ ahụ wụ base ụnụ, head office ụnụ, headquarter ụnụ anyị awụ nata obodo ofe mmanụ. Headquarter ụnụ ya wụ n'ala Igbo. Afịa ka ụnụ ya na-achịjezi ebe ahụ. Ha nwa lụọ ka anyị rent ya, ụnụ alụzi ya. Obi adịghị ndị a mma na ụnụ ya bịabe ha kpakọrọ ife niile. A sị na ọ ka anapụ ha ikikere ha ebe ọbụla ha nọ na. Kwadowe na ma ndị n'ugwu Awụsa, kwadowe na o nwekwara ike ime n'ugwu Awụsa, kwadowe sie na ike. Ụnụ anyị invest na ndị ofe mmanụ. Mmadụ aha akpata tụfuo. Mmadụ aha alụ ife ọma na echi etituo ego nala ife ahụ, ego nala. Ọ dị egwu. Ndị be anyị, onye asị ya pụta na shọpụ ka etituo shọpụ, buru nye gbadaa n'Igbo. Anyị na-ejikwa ohere na-agwa ndị gọvanọ anyị, dozisia na afịa dị n'ala Igbo. Dozisia na afịa dị n'ala Igbo. Enwe ebe anyị kpochasịa nọ. Na ndị be anyị na-abata, etu o si wee dị, ndị be anyị na-abata na ndị gọvanọ. Unu kwesịkwara itinye ọnụ n'ife a, na-agbanyeghịkwa na amamahụ na o nwere ife unu ya ekwu ya agbanwe ọnọdụ.
ndị be anyị nwekwa ka unu esi na-atụ afịa ama na Lagos ka mepecha mana nwekwa ka anyị esi na-atụ afịa na-eyuzu seaport ndị ọzọ awụghọ Lagos. Ọ ya dị mkpa onwe ka anyị esi na-atụ afịa eche ịtụ afịa n'agbanyeghị na ụfọdụ si na ọ na-agara ọnụ ọ garakwa ọnụ itinye na markup gị wee lesị ha. O nwere ife na-achọ egwu na ekwubugo m ya, asị na iwu Naijiria kwuru na ị nwere ike ibi ebe ọ na ịchọ na Naijiria ezie, mana ọha etu o si aga emechi iwu unu necha anya unu afụ na ọha etu esi dee ka o si eme. Aghụghọ dị ya, aghụghọ niile a na-aghọwo imegide ndị be anyị. Unu echekwudowezi na iwu ahụ, jiri na aka unu na-aghọta ife na-eme. Unu echekwudowezi na iwu, jiri onye ruo onye azọwa onwe. Enyegasịana mụ na idea etu na-esi na-eme. Ụfọdụ machiko ife anyị eme, ha na-alụ ka anyị na-ere ntị. Onye ọwụna ka na onye emetụbeghị afịa elutebeghị kwadowe na ọ nwere ike ilutego kwadowenụ. Ebe a ka m na-emechi na nke a. Daalụkwanụ. Onye nọ n'ozi anya gbasaa ya. Ahụ na isobeghị anyị, sorokwa anyị na YouTube, subscribe ọ, sorokwa anyị na Facebook anyị nọ na ndị be anyị ọsetigono. Afa m Azụka Oje. Ngwa bye bye.